N'ediri onye na-abịa ọzọ ruo mgbe ebighị ebi. Igwe ya na-ebido ka anyị lote na tata bụ ụka izizi n'ọnwa Ọgọst. Ọ bụ tata ka anyị na-ebido monetized bazaar nke arọ anụnwa. Ya bụ agbasaba ụka dị ka anyị si eme, anyị ga-emekwa ya ka anyị si eme ya. Envelopes ya oge oluwere ya eke envelopes. Oto dị ni Jesu. Tata bụ ụka nke 19 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, ndị Daughters of the Holy Spirit na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ndị otu ha niile, ezinụlọ ha niile na ndị niile nọ na parish anyị. Roslyn Amuche na-enye Chineke ekene na-ayọkwu ya ihe ya nwa n'onwe ya bụ n'obi ka Chineke melie ya. Chris Okereke na ezinụlọ ya na-enye Chineke ekene na ngọzi ya na amara ya n'isi nwunye ya Maureen Okereke, onye nke na-eme mmemme elote mgbe eji were mụọ ya. O si na Stella ụfọdụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi O si na Stella ụfọdụ. Oge ugbu a ha na-elote 3 ha ji wee bụrụ di na nwunye. Ezinụlọ Amuche na-enye Chineke ekene maka ngọzi ya, nchekwaba ya na ududu ya, wee na-ayọ ka o sikwa etu a na-edu Philip na Beverly ni Amuche Omole, bụ ndị nke na-eme mmemme arọ 11 ha ji wee bụrụ di na nwunye, ka Chineke na-agọzi ha na-edu ha. Tony na ịma ike bụrụ na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Maureen Okereke, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Lenọs ndị Igwe na ngọzi anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile n'ụwa niile, ọdịmma ụmụ nke ha nwa, na maka mkpụrụ obi nwa ha nwaanyị nke iru Cynthia Anụnwa Ọrakpọ, onye nke gbara ofu arọ o ji wee rapụ ụwa nke anụnwa. Uju Nwoye ni aka na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Daniel Okeaka nke rapụ n'ebe anụnwa n'izu ụka abụọ gara aga. Ezinụlọ Amuche na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Agọmmụọ ni Amuche. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Helen Duru ihe sie na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Hilary ihe a na-achọ,
Edwin ihe a na-achọ, Felicia ihe a na-achọ, na Kevin nwa ugwu ihe a na-achọ. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchibe na nwanne ya nwaanyị Sabina Oji. Skola Oge Iloghalo na-ayọ maka mkpụrụ obi papa ya Martin na-ayọ maka mkpụrụ obi Martin Iloghalo arọ 14 o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. na nwa na mmụọ nsọ. Onye nwe anyị nọnyere unu. Nna na Kristi anyị ewelego okwukwe, nchekwa na ịfụnanya agbakọkwa ọzọ n'ụlọ nsọ nke Chineke iji wee fee ya ofe n'ụbọchị tata. Agbapụtagola anyị ndị na-ayọ ka anyị rute ha n'ụzọ pụrụ iche ka anyị tinyezie mba anyị ndị ọzọ gaa n'emume mmasị nke ụbọchị tata. Ụmụnna ka anyị kwadozie onwe anyị nke ọma maka ya nwabe mme nke Eucharistia site n'ịyọ mgbaghara nke Chineke, nchekwaba ya na odudu ya na ndụ anyị oge niile. Meere anyị ebere biko onye nwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị onye nwe anyị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke ji ike niile meere anyị ebere, gbaara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu n'ụwa. Udo dịrị ndị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esebụọlụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Osebụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna jike niile, onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwe na anyị bụ Chukwu,
nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-egbochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Onye na-egbochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Onye nọ n'aka nri nna, meela anyị ebere. N'ihi na nsọ gị dị asọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị o Jesu Kristi kachasị elu, ele mmụọ nsọ ebube nke Chukwu nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile dị ndụ ebighị ebi, biko mee ka mmụọ nke anyị ji bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị, ka obi sie anyị ike ịdị na-akpọ gị nna, anyị ewee tozuo oke ịbata n'oke ahụ ikwere anyị na nkwa site na di nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ amamihe. E buru nna anyị ha amụma maka abalị ahụ ka ha were ọṅụ nwee obisi ike mgbe ha hụrụ ụdị nkwa ha tụkwasịra nchekwube ha na ya. Nke a bụ ihe ndị nke gị na-atụ anya ya, nzọpụta ndị ezi omume na mbibi ndị iro ha. N'ihi na aka ahụ ijiri megwata ndị iro anyị ajọ ihe ha mere anyị bụkwa aka ijiri mere anyị ọgọ site na ịkpọkịta anyị n'ebe ị nọ. Ụmụ ọma nke ndị ezi omume gara na-achụ àjà na nzuzo. Àjà nsọ ahụ ha jiri otu obi chụọ bụ ihe Chineke chọrọ ka emee. Okwu nke osebụlụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Zanụ ya. Ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị họtara ka ha bụrụ ndị nke ya. Azịza. Onye nwe anyị họtara ka ha bụrụ ndị nke ya. Unu ndị ezi omume, werenụ mkpu ọṅụ ṅụrịwa na dị nwenụ, n'ihi na ndị kwụ ọtọ n'obi kwesịrị ịnara otito. Ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị bụ Chineke ha, ndị ọ họrọ ka ha bụrụ ndị nke ya. Azịza. Ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Onye nwe anyị na-echekwaba ndị na-atụrụ ya egwu, ndị tụkwasịra obi n'ịhụnanya ya, ka ọ zọpụta mkpụrụ obi ha n'ọnwụ, bịakwa debe ha ndụ n'oge ụkọ nri. Ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị hụtara ka ha bụrụ ndị nke ya. Mkpụrụ obi anyị na-eche onye nwe anyị n'ihi na ya bụ enyemaka na nchedo anyị. Onye nwe anyị, chakwasị anyị ebere gị ebe anyị tụkwasịra nchekwube anyị na gị. Ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị hụtara ka ha bụrụ ndị nke ya. Azịza. Ndị
ihe ọgụgụ e wetara n'akwụkwọ edeghara ndị Hibru. Ọ bụ sọ okwukwe na-enye anyị obi isi ike na ngọzi ahụ anyị na-atụ anya ya ga-abụ nke anyị. Ọ bụkwa site n'okwukwe ka o jiri wee anyị anya na ihe ahụ anaghị ahụ anya ugbu a bụ ihe dị adị n'eziokwu. Ọ bụ okwukwe ka ejiri mara nna nna anyị ha. Okwukwe ka Abraham jiri rube isi n'ugwu akpọrọ ya wee bilie gawa n'ala nke ga-abụ oke ekenyere ya na ụmụ ya. O biliri gawa njem n'amaghị ebe ọ na-eje. O jiri okwukwe bata ka onye bịara abịa n'ala ahụ ekwere ya na nkwa, bịakwa biri ka ọbịa n'ala ahụ ekwere ya na nkwa, ya na Isaac na Jacob bụ ndị ya na ha so rite oke n'otu nkwa ahụ ekwere. Ha biri n'ụlọ ikwu n'ala ahụ wee na-atụ anya oke obodo nke Chineke ga-abụ onye tọrọ ntọala ya na onye chepụtara ka esi ewu ya na onye ga-ewu ya. Ọ bụ site n'okwukwe ka Sera bụ nwanyị Aga na agadi nwanyị gafere ịtụ ime jiri nwee ike ịtụ ime, n'ihi na o kwere na onye ahụ kwere ya nkwa ga-emezuru ya ihe o kwere ya na nkwa. Ọ bụ otu a ka esitere n'otu nwoke dịka osisi kpọrọ nkụ nweta ụmụ ọnụọgụgụ ha karịrị agụta ụmụ ọnụọgụgụ ha dịka kpakpando nke igwe na aja dị n'akụkụ mmiri. Ndị a niile nwụrụ n'okwukwe mgbe ha anatabeghị ihe ahụ ekwere ha na nkwa, ma ha siri n'ebe dị anya hụ ihe ekwere na nkwa wee nabata ya, bịakwa ghọta nke ọma na ha bụ ndị ọbịa na ndị ije n'elu ụwa. Ndị si otu a akọwa onwe ha na-egosi na ha na-achọ ebe ga-abụ ebe obibi n'eziokwu. Ihe ha bụ n'obi abụghị ala mbụ ahụ ha si n'ime ya pụta, n'ihi na a sị na ha bụ ala mbụ ahụ n'obi, ha nwere ohere ịlaghachi ebe ahụ. Ma otu ọ dị, ha na-achọ ala ka mma, nke bụ ụlọ ahụ ewuru anyị n'eluigwe. Ọ bụ ya mere ihere adịghị eme Chineke ma kpọọ ya Chineke ha, n'ihi na ọ bụ ha ka o wuru obodo ahụ. Okwukwe ka Abraham ji were nwa ya bụ Isaac chụọ aja mgbe Chineke nwara ya ọnwụnwa. Abraham ka Chineke kwere nkwa ịmụta ọtụtụ ụmụ. Ọ bụ ezie na ọ hụbeghị ụmụ ndị a ekwere ya na nkwa, ma o jikere iji naanị otu nwa ahụ amụtara ya chụọrọ Chineke aja. Chineke gwara ya sị, site n'aka Isaac ka aha gị ga-esi aga n'ihu. Abraham nwere okwukwe na Chineke nwere ike ime ka onye nwụrụ anwụ kulite. Enwere ike isi na Isaac bụ ihe ọmụmaatụ onye esiri n'ọnwụ kulite. Okwu ngosi bụrụ ụwa. Hallelujah for the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah for the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah. Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah, hallelujah.
Hallelujah, hallelujah, praise the Lord. Mụrụ n'anya dị na nkwadebe n'ihi na unu amaghị mgbe nwa nke mmadụ ga-eji abịa. Praise the Lord. Hallelujah for the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah. Onye nwe anyị nọnyelu ọnụ. Ihe ọgụ nke a si n'ụzọ mmadụ nsọ nke Luku dere. Jesu gwara ụmụazụ ya, igwe atụrụ ntakịrị m, ụjọ atụrụ unu, maka na ọ masịrị nna unu inye unu alaeze. Lee n'ihe unu nwere, nye n'ụmụ ogbenye onyinye, wetara n'onwe unu akpa ego na-adịghị aka nka, akụ na ụba nke na-adịghị agwụ agwụ n'eluigwe, ebe onye ori ọbụla na-enweghị ike ịbịa nso, ebe ahụhụ ala na-enweghị ike imebi ya, n'ihi na ebe akụ na ụba mmadụ nọ ka obi ya nọ. Hụkwanụ na unu jikere ejike, na ite ọkụ unu na-enwukwa enwu, dịnụ ka ndị na-eche mgbe nna ha ukwu ga-esi n'olili agbamakwụkwọ lọbata. Jikerenụ imeghela ya ụzọ ngwa ngwa ọ kụrụ aka. Jikerenụ imeghela ya ụzọ ngwa ngwa ọ kụrụ aka n'ọnụ ụzọ. Ngọzi dịrị ụmụ odibo nna ha ukwu hụrụ ebe ha mụ anya mgbe ọ lọbatara. N'eziokwu ka m na-agwa unu, ọ ga-eyili uwe eji agba odibo bịakwa buziere ha erimeri na ọnọdụ ọ kwadoro ha. O nwere ike ịlọbata n'etiti abalị ma ọ bụ oge chi ọbụbọ. Ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ ma ọ bụrụ na ọ lọkwutere ha ebe ha nọ n'ọnọdụ njikere. Unu ma nke ọma na ọ bụrụ na onye nwe ụlọ maara oge onye ohi ji abịa, ọ gaghị ekwe ka egbupuo ụlọ ya. N'otu aka ahụkwa, mụrụ n'anya dịnụ njikere, n'ihi na nwa nke mmadụ na-abịa n'oge unu na-atụghị anya ya. Oziọma nke ose bụ ụwa.
ya ọ bụ na anyị na-enweghị ozi ọma anyị fụ na anyị were nke a na-akpọ short version so e nwere nke ogologo nwee nke a na-egbuchala amen ya anyị na-anya na ihe ọgụgụ n'aka agụrụ anyị o gwara anyị anya ihe bụ isiokwu ya bụ ihe ọgụgụ o gwara anya okwukwe bụ mmeri okwukwe kumu Chineke ji emeri ọnwụnwa amen ihe ọgụ nke mbụ sị na ndị nna nna anyị ha fụrụ ụbọchị ahụ azọpụtara ha n'ala Ijipt na ha fụrụ ya nnukwu arọ tupu o mezuo ha fụrụ ya the night of the Passover was known beforehand to our fathers. Ha anatago ya ali n'okwukwe. Okwukwe bụ isi ihe niile nke anyị na-eme na ndụ anyị. Ọ sị na ọ bụ okwukwe ka Abraham ji wee panie na njem wee na-achọ ala nke ka mma maka ihi na ọ ma na ọ bụ onye ije n'ụwa. Anyị na-anya na ndụ anyị efu na ọ bụ okwukwe ka anyị ncha ji wee panie dịka Abraham wee na-eme gịnị? Wee na-aga njem ịchọ ebe ka mma. Ọ maka ịchọ ebe ka mma ka anyị ji wee nọdụ n'ala anụnwa ịchọ ebe nke ka mma. Ọ dị n'ime mmadụ n'ime ndụ mmadụ ịchọ ebe ka mma. Ọ ya ka anyị ji ebesi ebere ike ka ndị na-achị anyị n'ebe anyị si wee panie, ebe anyị si wee pụta, nwee ike ịghọta mgbe ọ dị idozi ala be anyị ka ọ dị mma. Ọ bụ na anyị na-anya n'ala anyị si na ya pụta, kedu ihe anyị ga-ekwu? Anyị ga-asị na ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ ka ọ na-achọ ọnwụnwụ? All of them put together. Ọ bụrụ na obodo enwezighị ike ịkwụ interest n'ụgwọ ha ji, ọ bụghị ịkwụ ụgwọ iji, ọ ịkwụ ọmụrụ nwa dị n'elu ya, ihe a gbara ya interest obodo. Na ego niile ị na-anakọta anaghị ezu ijikwu interest, ijikwu ọmụrụ nwa n'ego niile ibukọtara. Na ego iji akwụ ụgwọ ọrụ ndị a na-ebuso ego bụ ego ibutere ebute. Kedu ihe a ga-asị obodo ahụ mere? Ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ ka ọ ka na-achọ ọnwụnwụ? Ọnwụbe, ọ nwụọla. And mgbe ihe a na-eme, ndị ọbụsị na ha na-achị anyị na-eme ka enwere ihe na-emenụ, na-agagharị na-anya nnukwu moto, na-eme everything is normal. Ya akpọ nke a gịnị? Kama a ga na-ekwu ka esi mee ihe, ịkọtụ budget, ịkọtụ expenses. Ọ bụrụ imealị constitution, mealị ya, mee ka ndị ji ọgụgụ isi eme ihe.
so ịchọ ebe nke ka mma ọkwa ka anyị ji wee nọdụ ebe nwa jisi ike ị na-emezi unu ụka anyị maka na oge anyị bịara ebe nwa na 2019 maka ndị nọ ya oge ahụ maka na ụfọdụ ndụ esirigo along the line mgbe ahụ ebidoro unu nwere ike unu amarọ ụfọdụ na-ene anyị anya sị ndị nụnwa ha ga-eme nkwu ihe a ha ga-akwụ nkwo biilu ha ga-eme nkwu nke ha ga-emekwa nke a ha nọ n'akụkụ na-enegara anyị anya enegara anyị anya anya ebe anyị si wee pụta na ka esi eme ebe ahụ ha asị ndị a ha dị iche ka ha ga-eme ka ndị a ebe ha si pụta mana iji gwu na eziokwu anyị nwa n'ebe a wee pruvuo na anyị dị iche ka anyị kwere onwe anyị aka anyị dị nnukwute iche because na anyị jisiri ike live within our means cut expenses enwere isi cut it off onye ji Nigeria n'anya maka ọdịnihu gbaa mbọ isevu ihe ị nwere sevuo ya ọ dị mkpa dịsi ike andịka anyị na-eme ya ọ bụrụ na anyị na-ataksi onwe anyị nnukwu ọ dị the normal thing anyị na-eme anyị bịa ka anyị enye onyinye mee monetize bazaar ọ mee bazaar nke a na-akụba esu nke kwenu ya ọnụ nke a na-eme before COVID and so on eme ya onye emetela site na mara nke Chineke ejidesie ya ike wee na-arụ ihe a na-arụ doshua na enwere ụgwọ anyị ji enwere onye anyị butere ihe ọbụla and onwe onye anyị na-ejekọ echi ibu anything amen etu o kwesịrị ịdị na Naịjirịa ebe anyị si wepụta anọdụ asị kedu ihe bụ nsogbu nke ka ga-esi mezi obodo n'ụwa ile anyị n'ebe anyị si wepụta enwere hopelessness ọ ya butere insecurity ikwu insecurity dele mana ọtụtụ ndị mmadụ enwerozi sọ ya ka anyị ji ekwu okwu anyị ma ata ekwudebaza ata ka anyị na-ebido n'onyinye anyị etu anyị si eme ya ikene Chineke maka ọganafọ ọma ya our monetize bazaar na-ebido tata anyị na-emebu ya eme anyị maka anyị si eme ya o wee dị mkpa dịsi ike anyị iji si ike wee were okwukwe wee na-aga ije anyị n'elu ụwa wee na-achọ ya nwa bụ ala nke ka mma ọ ya butere anyị n'obodo n'ụwa bụrụkwa ya nwa bụ ịchọ ala nke ka mma ka anyị ga-ejisi ike na ya nwa bụ okwukwe nchekwa na ịfụnanya wee na-achọzi ya nwa bụ ala nke kachasị mma n'onwe ya bụ ebe obibi nke Chineke nke anyị na-ene anya na Chineke n'onwe ya bụ onye bidoro ezigbo ọrụ nke a n'ime anyị ga-eji aka ya wee lụruo ya n'isi site na Kristi onye nwe anyị ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị ekwe n'otu Chineke onye mere eluigwe na ala ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna m tupu ụwa tụọ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu amụrụ ya mmụọ eme ihe eme ya na nna bụ otu ihe ha jibụrụ Chukwu na ihe si na ya mee ihe dum ihe maka ihe anyị bụ mmadụ mana ka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata ụlọ ahụ na Virgin Maria
site na mmụọ nsọ bụrụ mmadụ. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu. Ọ lọgoro n'eluigwe na ọ na-aka nri nna. Ọ ga-agbaghachi ọzọ n'ebube ya ebe ndị na ndị nwụrụ ọnwụ ime, onye ọchịchị a na-enweghị njedebe. Nna mmụọ nsọ na-enwe anyị na-enye onye si na ndụ na nwapụta ihe a na-esi ekekọdo ya na ndụ na ọnwụ si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, epụta m otu baptizim. Ana m atụ anya ndị nwụrụ anwụ okwe ka anyị ji wee gbakọ n'ebe a n'ụbọchị taata ife Chineke, ka anyị wee kwado ya nwe okwukwe gbasara Chineke mba anyị dị iche iche. Onye nwe anyị nụrụ ahịhịa anyị. Nwa anyị nụrụ ahịhịa anyị. Maka nzukọ nsọ Kristi, ka Chukwu na-echekwaba ụka ya, mee ka ọ dị asọ, ka ọrụ nke okwukwe na-abawanye n'ụwa niile. Anyị ayọgide nwere anyị. Ndị nwere anyị nụrụ ahịhịa anyị. Maka ndị ọchịchị n'ụwa niile, ka obodo anyị ghara ịdị na-akpakọrọ akụ na ụba niile maka naanị ha, kama ka anyị na-agba mbọ ịchọ ihe nke ga-amasị Chukwu oge niile. Anyị ayọgide nwere anyị. Ndị nwere anyị nụrụ ahịhịa anyị. Maka mmadụ niile nọ n'ụwa, ka anyị na-ahụ ihe ọjọọ dị n'anya ukwu, ka anyị na-ezere ihe niile na-ebute anya ukwu bụ oke ọrịa ji ụwa anyị nọ n'ime ya n'oge ugbu a. Anyị ayọgide nwere anyị. Nụrụ ahịhịa anyị. Maka ndị niile owuwe ihe ubi bara ụba, ka mmụọ nke Chineke bawanye n'ime anyị, ezi mmụọ icheta ndị ogbenye na ndị nọ na mkpa na inyere ha aka oge niile. Anyị ayọgide nwere anyị. Ndị nwere anyị nụrụ ahịhịa anyị. Maka ọgbakọ okwukwe anyị, ka anyị na-ekesa ihe ndị eji enyere ndụ aka dị anyị n'aka, na-egosi ibe anyị ndụ ịdị asọ nke eji amata ndị otu Kristi. Anyị ayọgide nwere anyị. Ndị nwere anyị nụrụ ahịhịa anyị. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Jamisa dị asọ taa, ndị nwụrụ n'ọdachi dị iche iche na nso nso a, ka ha zute obi ebere Kristi. Anyị ayọgide nwere anyị. Ndị nwere anyị nụrụ Nụrụ ahịhịa anyị. Ebe n'ime obi ka anyị kọsozere Chineke mba anyị ndị ọzọ ga dịzi iche iche. Ezi Chineke dị ndụ, anyị bụ ụmụ odibo gị, ndị ọ bụ site na amara gị ka anyị ji wee zukọ n'Enugu tata. Eburugo mba anyị bịa n'elu gị, mba nke ezinụlọ, mba nke arụ ike, mba nke ebe anyị na-alụ ọrụ, na mba ndị ọzọ ga. Ka anyị na-ayọ ngọzi gị n'elu ngọzi, amara n'elu amara. Beela anyị karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị rịọ anyị maka onyinye. Amen. Chineke nke igwe, ịzọpụtawo m mgbe mmụọ m nọ na nsogbu. Aga m enye gị ekele, kenọma ka m ga-enye gị, abụ ọma ka m ga-abụ, egwu dị mma ka m ga-agbara Chime, onye mere anyị wee foo chi tae, gbara mmehie chi ji ndụ, ka ị ga-eto oke n'ime ọkwa gị si n'ike bụrụ ọkwa gị si ga-abụ anyị nọ n'iru gị, anyị ga-eto oke n'ime gị.
Chineke nke igwe onye dịka gị eze onye yiri gị n'ime atụ onye ka anyị ga-eji tụnyere gị ekele ọma ka anyị ga-enye gị otuto ọma ka anyị ga-enye amụdị nsọ ka anyị ga-abụ onye ji gosi na ịdị ukwuu gbaghara mmehie Chineke ka anyị keta oke n'ihu onye ọkwa gị gwa gị si na ị ga-eburu gwa gị si na ị ga-abụrụ nke m eze ebube anyị nọ n'iru gị onye na-eme mma imela ekele dịrị aha nsọ gị imela Chineke na-eme mma ekele dịrị gị ime aka na gwọrịa na anara ego imela otito dịrị aha nsọ gị imela Chukwu ekele na-eme mma imela ekele dịrị gị ime odupụta gị okpere ọzọ ebube imela ekele dịrị aha nsọ gị imela Chukwu ekele na-eme mma imela ekele dịrị gị aka na-enye nwa ya onye go ekele dịrị aha nsọ gị imela Chukwu kere mma omemma ekele dịrị gị onye na-abịa ọzọ imela onye yiri gị imela Chukwu omemma edere gị imela onye na-abịa ọzọ imela ekele dịrị aha nsọ gị imela Chukwu ọnụ m juru n'ekele ọnụ anyị juru n'ekele aha anyị juru n'ekele ekele ọnụ anyị juru n'ekele anyị na-ekele gị juru n'ekele ebe i mere ndụ anyị anụ m juru onye na-enye ndụ anyị na-achọ gị mma juru ebe i mere ka dị ndụ ọnụ anyị juru n'ekele ahụ anyị juru n'otito eze ahụ anyị juru ikele gị ekele anyị na-ekele gị odogwu anyị na-ekele gị ekele ebe i mere ka dị ndụ
juru n'ekele ọnụ m juru n'ekele ebe i mere ndụ fa ọnụ m juru n'ekele. Gabado bụ na nkaja anyị na-achụbụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nọ. Amen. Onye nwe anyị izitere n'ebere gị nye anyị onyinye nke a anyị na-ebutere gị biko nara aja nzukọ gị na-ehunyere gị iji wee meda gị obi mee ka anyị site na ya bata n'ihe omimi nke nzọpụta anyị site na Kristi onye nwe anyị. Enwe anyị nọnyere unu welite n'obi elu ka anyị dị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụkwa ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile ona dị nsọ. Chineke jike niile onye dị ụwa atọ ụwa site na Kristi gị nwere anyị onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito ka anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị isi n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nsọ nsọ na ịdị nsọ ezi ọsọ gị na-ede edom nsọ anyị na-arịọ ka ido onye ndị a nsọ si n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edi ya n'ọnwụ ka o jiri aka ya wee na-alụ wee achịcha nye gị ekele na otito na nwa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke arụ ya na ya unu niile nke bụ ahụ m ka a ga-eduru nye maka ụnụ.
etu akwa ka o si mee mgbe ha chọrọ nne anyị asị o gburu iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụnụ na n'ihi mmadụ niile ga-egbalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omimi okwukwe anyị na-eme ugbu a na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi were mgbe ị ga-abịa ọzọ na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gacha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstọl na ndị nsọ gị niile imere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna. Esi eme ya n'eluigwe, ihe nke ụbọchị anyị gbara anyị mmehie anyị ga ekwela ka anyị kwe na nranye, zọpụta anyị na-arịọ gị o si ebụrụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na nje oge niile anyị wee gbara nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na nje anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke osiri bụ ọdịrị unu mgbe niile. Tụọle nwanne gị aka maka ekene nke udo. Anya Kristi.
lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke dosibọ nke kpata n'ime ụlọ m ụlọsọ nsọ okwu ka ahụ na ọbụla akụkọ Chukwu anyị ruo na ndụ ebebe. Ezi Chineke na ezi Chineke mmụọ si n'igwe Chukwu nọ n'oriri nsọ bịa bata n'obi mmadụ niile n'ime obi ndị niile kwere na gị bịa bata n'obi mmadụ niile n'ime obi ndị niile kwere na gị. Bata agụ gị na-agụ m bata bata ekwere m na gị ọ dịwenụ bata gị bụ onye nwe m bata bata ekwere m na gị ọ dịwenụ mbata nye m n'ihe n'obi bata bata ekwere m na gị ezi Chineke na ezi Chineke mmụọ si n'igwe Chukwu nọ n'oriri nsọ bịa bata n'obi mmadụ niile n'ime obi ndị niile kwere na gị bịa bata n'obi mmadụ niile n'ime obi ndị niile kwere na gị. bụ ndị nwere ike ịnata ya n'obi aṅụrị. Yesu n'obi bụ ha nwe obi n'oge anyị megharịrị iwu.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị na-atalụ wetara anyị nzọpụta. Mee ka anyị jidesie aka ike n'ihe nke eziokwu gị site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anyị maka ịma ọkwa. Tupu na-aga n'iru ịmụ ọkwa, ndị ọchịazị ya agagharị envelopu anụnwa na-anwụ wepụ nji n'aka bụ maka monetized bazaar nke anyị na-ebido tata. Ndị chọrọ envelopu, ndị ọchịazị ga-agagharị kịta iwe n'aka ka i were nke gị ndị dị nkwadebe tata. Ndị tansi zone agbasa unu echere n'azụ ụlọ ụka, agbasa ndị niile bụ nọ na tansi zone unu echelụ n'azụ ụlọ ụka ma ọ bụ na agbasa. Ndị grandma agbasakwa unu ejebe n'ukwu ụdala, o nwere onye chọrọ ịfụ na ebe anwa, nke ahụ maka ndị grandma. Nke a bụ maka mmemme nke ụkọchukwu anyị 25 years o ji wee bụrụ ụkọchukwu. Kedu ụbọchị a ga-eme ya? Onye ọbụla agbachie m nkịtị. Kedu ụbọchị anyị kwuru a na-eme ya? Ọgọst 21, izu ụka na-abọ tata. Tata ka anyị mere ka nghọta na the brochure, ọ bụrụ na irigo apụtabeghị na ya, gbaa mbọ hụ skọlọ ga-amaka ife dịba tata ma ọ bee na amadi mmadụ eto anụnwa fụ ozigbo ka unu mejuo nkwa anyị kwere ịtụ anyị esi were mie. Gbaa na mbọ fụ ya fụ ndị anụnwa ozigbo ma ọ bụrụ na agbasasịa ka gị na ha kpaa. Uju Nwoye ọ nọ ebe a? Uju Nwoye, oke unu n'anya nyanwa kwụ ọtọ n'azụ. Nwanne ya nwoke nke tọlụ ya, onye tọlụ ya bụ Dan Aka, nwụrụ ebe a nụnwa n'izu ụka abụọ gara aga. Ọ bụ onye tọlụ ya, ọ nwụrụ ebe a nụnwa. Ọ bụ onye anwa na onwe ya bụ onye otu anyị ebe a. So ka anyị berueri anyị malụ ka anyị si eme ịkpa ya na fon n'ụzọ abụ n'ụzọ, ka anyị beruere maka nwanne ya nwoke Daniel Aka bụ onye rapụ nwụọ ebe a nụnwa n'izu ụka abụọ gara aga. Daalụ. Dịka ndị ọchịasị si agagharị tata bụ ụka akara aka eji isi ekwu ya. Ọnwa Ọgọst bụ mgbe anyị ji enye Chineke ekene n'ụzọ abụ n'ụzọ Chineke si agọzi anyị. Ọ bụrụ ọgọzi sọsọ nke ndụ nke ọ gọzi gị n'onwe gị n'ụzọ abụ n'ụzọ, ndachi nke okporo ụzọ, ndị ime na-esiri ike, ndị mụrụ nwa, ụmụaka, ndị mere graduation, ihe a na-ekene ya erika. Nke ka nke na anyị nọkwu n'obodo anụnwa, ị nọrọ na be anyị i were isi na-aghọ mgbọ, ị naba ụla echere anya gị o meghere oge ya, ihe a na-ekene ya erika. Ọ bụ sọ Chineke nwe ekene. Ọ bụ na mmasị nke gị etu o si ede gị ka gị na obi gị na Chineke nke gị ga-esi were kpa gị were kene Chineke. Ọ bụ ya bụ ihe anyị na-eme ebido tata n'ọnwa Ọgọst a niile. Sọsọ ụbọchị ụka anyị amụ eme ya n'Ọgọst bụ ụbọchị anyị eme mmemme Ọgọst 21. So kịtazi
mma kpọpụtaba dịka anyị si wee malụ anyị nwere basket a na-ewepụta kịta enwere basket general basket nkata nke bụ the whole parish mana zone ọbụla na-asọkwa mpi enwere hiri zone enwere utansi zone enwere Shanahan zone Shanahan zone unu na ya anyị ọkwasa ofu onu ka nụrụ Shanahan zone unu na ya kee maka hiri zone kee maka hiri zone kee kwanụ maka tansi zone hiri na Shanahan ọ dịka ọ na-ada abịa ụka tata anyị na-aga n'iru wee na-akpọlitezi Maazị Ifedeba ya na ndị otu ya ka ha pụta ka ha kaara anyị kịta ha adịgo nkwadebe unu n'anya basket edobesighị ya ọ bụrụ na ịbụ hiri zone na-abịa ị gaa na hiri basket ọ bụrụ na ịbụ Shanahan ị gaa na Shanahan basket ọ bụrụ na ịbụ tansi ị gaa na tansi basket ndị grandma unu na ya ndị grandma na ya enwere grandma basket nwezie general basket so mma ewerezie akụ ranye n'aka ndị na-enegọta ya anya Ifedeba na ebe a ya na ndị otu ya Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. A sị na agha akara aka anaghị eri ngwọrọ. Ndụ anyị dị taa n'aka Chineke ka ọ dị, all by his grace. N'ọnwa asatọ ọ bụrụ n'ụlọ ha na-akpọ iri ji n'ebe a na-akpọ ya Thanksgiving n'aha ụdị anyị si wee chọọ. Ma onye anyị na-arụ ọrụ ebe a taa anọghị ya sọ Mark mana a ga na-arụchiri ọrụ wee pụta. Ana m akpọ onye ukwu na-aka mma n'ọnụ onye otu anyị Talking Technology ọ nọkwa in the house T-Tech bịa ka ịhazi okwu a na-akụkwa aka ebe a okwu na-adị ya mma n'ọnụ too much the technology Fada anọgo stand by si iji nọ stand by ya anyị mgbere mgbana ntị ka anyị gaba n'iru daalụ nọ Oto dị Jesu. Praise the living God. Hallelujah. Unu anụghị na agha akara aka adịghị eri ngwụrọ. Ọ ga-asọ m ka o nwee ndị otu dị iche iche chọrọ ịmalitere unu n'anya unu afụ na ụkọchukwu anyị akwụghị attention ka onye na-ekwe national anthem. Ndị ukwe ọ ga-adị mma na ebido nyetu anyị nwe obere unu ka o ji njatụ ụdị anụ wee ji wee kọwa ụdị aka akọrọ unu tata. So ka isi ebe a wee bido ọnwa otu dị iche iche chọọ ọnụ ka akpọọ ha iche ha mee ka mmarụ ọ bụrụ individuals unu anụgo na ihe Chukwu mere anyị adịghị ekwu ya ekwu unu fụ ka iru anyị dị ọ bụgodo sọsọ ụlọ ụka anụ anyị na-abịa eri ekpere zolu ndụ birikwa na ndị nwe mmadụ ka anyị bidozie anyị nwere ọgbụrụ efi dị ka anyị kasị eme ebe a $500 ọgbụrụ ewu ọ dụkwa n'azụ $350 anyị ma na ada na ọgbụrụ efi onye ọna na-egbu efi kịta mana ihe etinye $1,500 to $2,000 minimum mana ihe anyị ji eme ka olute onye ọbụla aka ego one $500 ewu bụ one $350 ọgbụrụ ine aha dị n'azụ ụlọ ụka daalụnụ andịkwa ya ngwa na ọseti ya Chineke arụrụla onye ọma anyị ga-agwa ya ụwa niile ma jụrụ anyị ọ ga-adị m ka bụ na nlọ ihe Chukwu mere ihe Chukwu mere ọ bụ ihe ịrịba ama biko soro nkele ya ekele odere jiji ka a na-etu ya hibe
are the God of miracles, signs and wonders. Chineke ebere na amariwe ekele m. Ụmụ Chineke! Ndị mere ihe ọma tụọ ya igwe! Aga m agwa ya ụwa niile. Robert Warrior. O nwere ndị ọzọ. Ọ ga-adị anyị ka na nlọ ihe Chukwu mere m. Ọ bụ Robert Warrior. Ọ biko soro Robert Warrior family Chukwu O nwere obodo chọrọ ijenu. Onye nwere aka nwere okwukwu ọkọ pịa ya feet and praise God. O nwere onye ọzọ. Calling for the last. Chineke rụrụ m ọrụ ọ ga-akọrọ ya ụwa niile. Ha jụrụ m ma ha jụghị m. Ọ ka na-adị m ka nọ na nlọ ihe chi m mere m. Ihe chi m mere m. Ọ bụ ohere m ọzọ. Ọ ka na-adị m ka ọ bụ na nlọ ihe Chukwu mere m. Ihe Chukwu mere m. Ọ bụ ohere m ọzọ. Obigo soro kere ya. Ndị chọrọ ijenu. O nwere ndị chọrọ ijenu ka anyị jere ozugbo ka anyị gbasa ụka. Ndị chọrọ ije ka ha pụtara ka anyị jee ozugbo ka a gbasa ụka. otu a ka ọ dị O nwere onye ọzọ. ekweghị kwa agba ya agba O nwere onye ọzọ. Asị m ọrụrụ anyị ọrụ ọma ọrụrụ anyị ọrụ ọma o nyere anyị ndụ na anaghị ego o nyere anyị ume anyị na-eku ọ naghị anyị ego otu a ka ọ dị ọ bụrụ ma dọkịta ọ gaghị enye nwaanyị ya na-ebekwanụ ọ rụrụ anyị ọrụ ọma ọ rụrụ anyị ọrụ ọma ọ rụrụ anyị ọma soro m ke O nwere onye ọzọ. O nwere onye ọzọ. ekele obere jiji ka a na-eti ide you are the God of miracles, signs and wonders. Chineke ihe rịba ama iwe ekele anyị. Emmanuel na kịta bụ Emmanuel na Maureen Iwu. Emmanuel na Maureen Iwu eji ha ọbụla ehi. Emmanuel and Maureen Iwu Eji ha ọbụla ehi na-aga. Emmanuel na Maureen Iwu. Onye na-ego ọrịa ọ dịghị anaghị ego ọ bụ omemma ihe nwaanyị si igbe ekene ike na Ngozi Ezike omemma ha ji efu wee bịa O nwere onye ọzọ. Onye na-eme mma
Because the family, yes, chukwu na-eme mma na-agọzi onye ọzọ a na-afụta ka anyị na-aga ka anyị gbasaa nọ a na-abịa ka anyị gbasaa nọ o nwere onye ọzọ we are closing up o nwere onye ọzọ nye m depe kịta bụ ọkụ kedu ọgbụrụ efi obi eje na ezinụlọ ya obi eje na ezinụlọ ya obi eje na ezinụlọ ya ndị bụ obi eje na-abịa o nwere onye ọzọ ezinụlọ biko kụpụrụ nụ ndị kwaya anyị aka taa ife nna ayọ ndị kwaya anyị ụnụ mmalụ ka anyị si wee bido taa unu ga-adị ụta wee dị beta in Jesus name ụta ka Chukwu ga-esi wee kwala ụlọ ụzọ wee meghezie baza adịsie ga-adị egwu maka na a na-esi na bịa chọrọ ụkwa wee malụ nwa ga-agwa ofe unu afụgo na ụda efi na-abịagodo arọ nke a arụ ọma Chukwu ga-emela anyị ncha niile ife anyị kwadoro nke a bụ agba nke mbụ ka anyị ji wee bido n'izu ụka na-abịa abịa ọ ga-aka mma karịa n'izu ụka anụnwa ka anyị zigara ha ozi ọkwụrụ na egwu anwa zigara ha ozi na chi anyị ka mma ka anyị zipụ ozi na emume nke ihe ubi St. Eugene ebidogo n'arọ 2022 anyị mee n'izu ụka na-abịa abịa anyị amaghị izu ụka nke ọzọ wee pịachizie ọnọdụ n'aha ndị niile na-enyere aka kedu maazị ụmụnnakwe ha na-apị aka n'igwe biko kọọlụ na ya aka o si nwa mama kwukwuolu na o si nwa mama aka onye m ga-achọ ka unu kụọla aka maka ike adịghị agwa ya exercise nke ebe ọ na-agagharị bụ maazị Boni Ụzọndụ kụpụrụ na ya aka dị paparasi ọka o buru ụzọ nwanne m biko kọọlụ na ya aka Saike Bodo daalụ olu gị amaka fada anyị na-echezi anyị ka anyị pịakọọ chedoro na aka ghọrọ m n'izu na-abịa abịa todi njeso unu fuo na enwe onye ukwu na-aka mma n'ọnụ nke onye na-eme asị ya mebi ya emesibi ya ike mbido akwa na-afịa arụ nke akarụ mbido ụzọ ụka na-abịanụ anyị chọrọ ka ndị ọbụla ga-apụtanụ ka fa metụla anyị ka anyị dị more organized anyị nwa afa ị na-agbagote ka anyị kpọọ onye ọfụma ka o toburu nke Chineke n'afa Jizọs udo dịla unu ka ọ dịza n'ụka ọzọ daalụ
daalụ m. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka adaba n'udo na misa agwụsịgo. Oke na nnụnụ nweghị. Ka anyị letakwa ndị niile na Satọde anọ ka ha ga-abịa ebe a. Oke na nnụnụ nweghị nsọ, akụkụ mmiri adịghị ekpuchi aka ya. Ọchụ nwa nnụnụ mụga ife, aka ejighị ekpuchi ọnwa. Oke na nnụnụ nweghị nsọ, akụkụ mmiri adịghị ekpuchi aka. Ọchụ nwa nnụnụ mụga ife, aka ejighị ekpuchi ọnwa. Oke na nnụnụ nweghị nsọ, akụkụ mmiri adịghị ekpuchi aka. Ọchụ nwa nnụnụ mụga ife, aka ejighị ekpuchi ọnwa. Oke na nnụnụ nwee nsọ, akụkụ mmiri adịghị ekpuchi aka. Ọchụ nwa nnụnụ mụga ife, aka ejighị ekpuchi ọnwa. Oke na nnụnụ nwee nsọ, akụkụ mmiri adịghị ekpuchi aka. Ọchụ nwa nnụnụ mụga ife, aka ejighị ekpuchi ọnwa. Anyị na-adịghị ekpuchi aka. Ọchụ nwa nnụnụ mụga ife, aka ejighị ekpuchi ọnwa. Oke na nnụnụ nwere nsọ, akụkụ mmiri adịghị ekpuchi aka. Ọchụ nwa nnụnụ mụga ife, aka ejighị ekpuchi ọnwa. Oke na nnụnụ nwee nsọ, akụkụ mmiri adịghị ekpuchi aka. Oke na nnụnụ nwee ife, aka ejighị ekpuchi ọnwa. Aka ji ekpuchi n'ọnwa, aka ji ekpuchi n'ọnwa. Aka ji ekpuchi onye chi ya gọziri, aka ji ekpuchi onye chi ya buliri elu. Aka na-ekpuchi onye chi ya nyere golo. Aka ejighị ekpuchi ọnwa. Ọchụ nwa nnụnụ megharịa, ọkụkụ mmiri adịghị ekpuchi aka. Ọchụ nwa nnụnụ mụga ife, aka ji ekpuchi ọnwa.